onwere nwa baby virgin mere Elijah Enugu nwa virgin jiri of no greediness of no nwa virgin kwụzi n'ọkụ Oku tori igba ndị be anyị bịakwa n'okoro nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ na Mathias Ezeaku adụhugokwa wee bịa ilepụrụ anyị ndị niile ji wee mee vidio mgbe ọ na-ahịa ahụ ya bụ ife abụrụkwa na obere ife ọsị nọ Mbaka abụzi Elijah Enugu na Ebuka Obi ebuzi nwa bebi ojin bịakwa n'okoro were ntị ụnụ n'ụlọ ka ụnụ ghara isi na ọmụsịrị ọkwa na kọmentị ka m jere wee ka a na-agba afa ndị mmadụ wee na-asị na Ebuka Obi na Mbaka bụ ndị ọbalụ Elijah Enugu na nwa bebi virgin wee sị ka wetara unu na akụkọ m ụba taa ka ala eze ọ bahụrụ ịbịa ebe a sị unu na m amaghị onye ọ na-ekwu maka ya ndị ọ na-ekwu maka fa bụ mmadụ na-abụ unu na-afụ ebe a unu mana mgbe Mathias na ya ahụ na onwe vidio Mbaka mere maka onye na-alụ tipa oduka Mathias ayachala ahụ dogo ndị ụka ya gwa nọ maka ya ka Mbaka ji wee kwunya bụ ife Mathias wee pụta ebe anụnwa unu makwa na mgbe Mathias na ya ahụ na ụfọdụ otu n'ọnwụgwe onwe vidio mere maka nke a maka ndị si n'ọnwụgwe osifa na ọdụ ndụ onye ka o mekwa nke a kịta anụnwa nsị ka m bịa kọrọ unu ka unu werekwa ntị unu gere n'otu birigokwa n'etiti Mathias Ezeaku na ndị ụka ọzọ kwakwa ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị Mathias Ezeaku na ọma na-egwu aha atị ya na ya kpa afọ onye ọ na-ekwu ọfụma na ọhọ nke Elijah Enugu na Reverend Father na Elijah Enugu si na m na-etu ọnụ maka na m na-alụ tipa ere tipa. Elijah Enugu ngwa gị I contributed into your life. Eso megi ibu today. You have never contributed 1 naira in my life. Rather you scammed me. Ebido my adoration from buying or na azụ ihe da. Gwa ka m bidoro adoration. Ebu my account number First Bank gị n'isi. M na-eji akwụnye ụgwọ na First Bank. Nle bundle spring na ewa si na adoration nje mere nji ile anya nje were 10% kwunye criminals. Izu mori. Napụsị ya m ego m nkọpụlọcha tipa m ebe a mbụrụ ya bịa adoration moto nwere na-akọ ọtụ gas ihe atagide afọ bifo iru adoration ọkụ otu nke abalị ịtagidekwa afọ ka a gbasa ka ije kpeburu ya jee n'enu ọta ka ịwụọ ya olive oil ka ị wụsịrị m ya olive oil o ji inwe accident ọ pụta ebe ụzọ adọrọ m ọda ọ ka m jere obodo oyibo ka m jere India ebe a godu New Delhi mgbe fụ na nnukwu moto da agba na-efie mfụ na nnukwu moto na-enwe expiring date na nnukwu moto da agba in the afternoon no n'abalị mgbe ma na ọwayo ka ị na-egwu m na onwere ọbara Jizọs na-ekpuchi moto na moto anyị ga na-ada ada na Nigeria because na ụzọ adịrọ mma na nnukwu moto ga na-egbu ndị bụ obere moto because na fana bụ na drag the same road at the same time. So Elijah Enugu aka gị mma ruo echi ịbụ onye nnapụ onye nticha ka ewi nwere aka ọrụ. You're a jobless man. You're a jobless man. Ụmụnne gị niile ịkpọpụsị ife obodo oyibo tie sefa n'ezigbo ọrụ. Why not imefe ka fachie chikwo fada? Jizọs ka ekpo ụmụnne gị niile ha ncha bụrụ fada. Ya etu ife ya arụ ọga. Aya sogo m plan unu. Akwa ka ị na-ebe. Ọ dị ka mgbe ị nọkọtara ịma na ibe greedy man. Mgbe ya na nwa baby virgin na-eso okwu apụta ngwa eziokwu. O nwere nwa baby virgin mere Elijah Enugu. Nwa virgin jiri ọfọ no greediness. Ọfọ no nwa virgin kwụzi n'ọkụ. N'onu mes member ya niile ndị niile eriri na Christianity no nwa virgin kposi fancha. Ọpụta bewa akwa. So anọ ya nwa na-etu Jizọs ọfụchara fancha. N'ọnụ nwa virgin ka anyị na ọmara onye na-etu Jizọs ọfụchara fancha. Ọ bụ nọ na Elijah. Yetago. Nwa virgin ka anyị ma na-etu Jizọs ọfụchara fancha. Ọ bụrụ Elijah Enugu. Ịpụta nwe beri anya ụfụ. Ka ọ na alụgo ndị customer. Mana ọ ga-esara nwa virgin ọkpa. Si ya gaba n'iru. Ịma na internet never forget. Gị nwa nọkwa na-akpọ nwa virgin afa si ya na mbụ fear not, nke ịbụọ fear not, nke ịtọ fear not, nke ịnọ fear not. O buru ike fear not jee riwe ndị be anyị mugu na-emezi ndị be anyị anya ihe ndị be anyị chọrọ ha na-ada na ndị na-achọ nwa ma ndị chọrọ ego ma ndị chọrọ ịgba moto ma ndị achọghị nwa mana ha chọrọ ije eluigwe ha na-adazi n'ala. Ọ karịzie gị o wetazie fọmatị ka nke gị. Nwa virgin n'ogide ndị mmadụ ebe tesma na ha rụrụ ụlọ maka onye be anyị chọrọ ihe free. Ihe ga-eme na Igbo gịnị ka ị ga-emere anyị Igbo? Ezeaku is doing best wonders for ndị Igbo. Kedu ife m na gị ga-emere anyị Igbo to be a miracle to others? That's what we need to do. Not praying for Jesus to perform miracle. Those prayer makes us weak. Our ancestors were able to create it, including the food we are eating today.
create cutlass, produce fire, which they used to cook food, produce pot. They safeguard their food items, enter into cultivation. They did everything humanly possible to make sure they did not borrow from any country. But today you are owing China. Your president borrowed from China because he cannot produce what you take to survive in 21st century. And you want this generation to continue like that? No, we said not to it. Christianity must be in our land. And when we have corrected them with truth. You know? So if any na-abịa na nke gị kịta na bụ ndị need help. Ndị need ka Jesus nyefee go ife na-abịa adoration. Anyị ga-ebegide akwa nwanne. Bewa akwa. You are a wicked man. Kedu onye Igbo eribeghị one naira? Scammer. Gwa m onye Igbo atụnyebeghị ego na adoration Elijah Enugu. Very big scammer. Gwa m onye Igbo ịnapụbeghị itichabeghị. Ọ nne m ka ụmụnne m. Ana m agba boy ise ebe a na-eje adoration. Ka Jesus wee funye emenu. Kedu ọgbọ m na-agba boy na London? Adam 11 years. Wee jewe boy na-eleme na Port Harcourt. Nke Godian nwa agụ onye Uruala, onye Ido Atọ, Uruala, Imo State. Gbaa boy from the year 2000 to 2003. Nnata Onitsha. Bidokwe from 2003 gbacha 28. Kedu nwa ọgbọ m jere boy na London? Kedu onye Germany njere boy? Ana m ajụ gị bụ onye ori kpọrọ onwe gị Reverend Father. Kpọrọ onwe gị Elijah na afụ vision. Ị na-abịa ewetele m ọnụ. Mụ nwa zụrụ gị nri. Mụ nwa nyere gị aka. Mụ nwa nyere gị ego nri. Mụ nwa dashiri gị ego my sweat. Enwe won kobo nsigo n'aka gị nweta. Iji microphone evuru m amụma. Mana before you use the microphone, you follow due process. Inye a command onye ọ China did on and off. You know? On and off. It here electric. Tinye generator because no connect power before electric before microphone arụ ọrụ. Otu aka ọ dị na ndụ anyị need electric ịkwụ ụgwọ as government ịkwụ anyị ụgwọ. Before ihe dị mmemewe na ndụ anyị, I need the security before kidnapper kwụsị na ndụ anyị. I need the standard health insurance. Onye ya alụ ko treat nwe onwe ya free. So go there hotel million. You know? We need it. As a pastor, as a bishop, as a reverend father you are. The same way you need electricity before you could be able to power your church. Is the same way the citizens need the help of the government before we could be able to do well. We need government. We need humans in our life, not God. God is a scam. Bible God is pure scam. God simply means government of the day. What we call the name of creators in our dialect is Chukwu. Yoruba call it Oluwa. Our ancestors have never told us that Chukwu is coming to develop us. No. They told us that again, Obala kana azo an ojiji na akonye. Do you get me? Onye ya na nwanne anyu ko mamelo na ogbo ofufu. Ihera de memo na ga ipụta na asobro mgbe ụwa dị mma. Mgbe ndị nna nna ko wa dị mma. A grown up lady like you, Israel na bụ egbe. They are soldiers, female soldiers. Onye ochenye gị Holy Ghost fire, ijidesie ike. Na fire, ka Ezeaku nwa na obi adịghị mma. Ka ji fọjọ mme maka na ngwali gị eziokwu. Agwa na Jesus emenubere onye ngwụrụ ọga ije na be nna gị. Prove I'm wrong. Still, ị chọrọ eziokwu mana ị chọrọ good politician, ị chọrọ good leader, ị chọrọ ezigbo ndụ. Ịmụ ụmụaka mebie their brain, kụnye okwu asị n'ime fa. Gwa na Jesus kpọnitere onye nwụrụ anwụ, nne ga-anwụ, kpọnite ya di ga-anwụ, at your age bụrụgo nwaanyị ajadu. Na ihe gị na-afụ na-eme. Nwoke nke a rigosie gị na ọmafụ, onye ọzọ rigoro gị. Ọ ihe nọsị na to survive. As a nwaanyị ajadu. Jesus na-ekiri gị. Jesus bụ di nwaanyị ajadu. Jee jụọ ese ego na-akpụ nwaanyị ajadu na London. Jee na Dubai ka ị mara ego na-enye nwaanyị ajadu. Jee na Rome butere gị ụka. Jụọ fa ego ne ka nwaanyị ajadu na-receive every month. Many nwaanyị ajadu anaghị arụ ọrụ. Many nwaanyị ajadu anaghị arụ ọrụ.
na Europe. Today, in onye na Dubai, government go what to 35 million naira. Ni gali ije Igi ije na Dubai, government 35 million naira, 1 million into 35. Isigi congratulations, ye go no. Could you imagine today? Anama wagen na Dubai today. Dubai citizen can never live in that tower. 50-story building enough. They don't live there. Government will be able to tell of her. Now, if all these countries that are not even Christian countries are surviving through the help of government, now why are these people brainwashing us that Jesus is coming to make us survive?